Ndewo keme. Aha m bụ Ijeọma. Onye na-akwado gị n'ịsụ Igbo. Okay? Onye na-akwado gị n'ịsụ Igbo. Aha m bụ Ijeọma Akụbue. N'izu ụka anọ na-abịa, anyị ga-amụ ka esi ajụ ajụjụ. Kee ebe. Where? Okay? We are going to be learning in the next 4 weeks how to ask the question where. So, where are you going? Where is she going? Where is he going? Where are they going? Where are you lot going? Inugo. Okay? Ngwanu ka anyị bido. So pay attention. Initially, I want to show you the writings because I want you to hear it and say it. So as you hear me say it, please repeat it. Okay? Ngwanu ka anyị bido. Kebono. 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 Okay, so this is where is she, where is he, where is it? Kebono. Kebono. Okay? Ọ nọ n'ụlọ. Ọ nọ n'ụlọ. Okay? Ọ nọ n'ụlọ. So that's self-explanatory. She's in the house. Ọ nọ n'ụlọ. Okay? So again, ka ebe ọ nọ. So where is she now? Ka ebe ọ nọ. You could say ọ nọ n'ụlọ still, which is she's in the house, but what I want to bring out here is that she's downstairs. So ọ nọ n'ala. Ọ nọ n'ala. Okay? Ka ebe ọ nọ. Ọ nọ n'ala. Ka ebe ọ nọ. Ọ nọ n'ala. Okay? So she's downstairs. Ka ebe ọ nọ. Kwe hụ na ada agbago n'elu. Ka ebe ọ nọ. Ọ nọ n'elu. Ọ nọ n'elu. Ọ nọ n'elu. Okay? Ka ebe ọ nọ. Okay, so which part of the house will she be with food? Ka ebe ọ nọ. Ọ nọ n'usekwu. Ọ nọ n'usekwu. She's in the kitchen. Ọ nọ n'usekwu. Okay? Ka ebe ọ nọ. Ọ nọ n'usekwu. So you know how to ask about people now or things. So where is she? Where is he? Where is it? It's the same thing. Ka ebe ọ nọ. And then you just answer ọ nọ na dash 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 wherever she or he or it is. Ọ nọ n'usekwu. Okay? Ngwa ka ebe ọ nọ ugbu a. Ka ebe ọ nọ. Ọ nọ n'ezi. Ọ nọ n'ezi. She's outside. Ọ nọ n'ezi. Okay? Okay? Depending on your dialect, that might change to ọ nọ n'ilo. Anambra. Ọ nọ n'ilo. Okay? But here is ọ nọ n'ezi. Okay? So Central Igbo. Ọ nọ n'ezi. She's outside. Ọ nọ n'ezi. Oh,